Kopi ya ikpu n'isi. Why did you be able to see? Akwe bịara interview. Interview kwa? Interview gịnị ka isi ka bịa? Ka interview ihe m bịara biko. Nyombo gị bịa ebe a. Akwe mana ihe ọbụla anyị mere ebe a na-abalị ihu akwụkwọ dum m gaa n'iru mewe gị interview. Lee anya, dewere m kamera ahụ n'ala, ga-ebili ọtọ, laa azụ. Chere ka m efe. Good afternoon. That egwuregwu here. Maybe I give this yours. Wepụ Bluetooth a. Akwe mana ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Akwe mana ihe ọbụla anyị mere ebe a na-aba n'ihu akwụkwọ dum. Ama m. M gaa n'iru mewe gị interview. Dewe fonu gị n'ala ga-ebili ọtọ gị laa azụ. Okay. Wepụ aka n'akpa gị. Wepụ aka n'akpa gị. Wepụ aka n'akpa gị. Dewe fonu gị n'ala gị laa azụ gị tọnụ. Wepụ aka n'akpa gị. Dewe fonu gị n'ala gị laa azụ. Wapụ n'aka n'akpa gị, Chineke agba gị ọkụ. Tọnụọ. Eke. Tọnụọ n'ọfụma. Tọnụọ. Eke yiri jọmpa a na-eji astart moto. Bịa were fonu gị. Onye ebe. Ama onye Enugu. Ebe na Enugu. Nsụka. Ebe na Nsụka. Opi. Ịdị afọ ole? I'm 27. Iji ụmụ ole? Amụbeghị m. Ịlụbu ole di? Mba. Ebe isi na-anọnyere anyị. Anọ m na village ugbu a. Gịnị ka ị na-arụ? M na-ere akwa. Ọkịrịka kọwa akwa ọhụrụ. Akwa ọhụrụ. Ị ma nri echi? Ọ gị na nne gị na nna gị bi ka ọ naanị gị bi? Ọ mụ na nwanne m nwaanyị. Ụmụ nwoke ole tara gị? O webe tara m. Kemgbe ị pụtara wee wu virgin? Mma m sị m na ọ bụ na mme ya m ma nwụ. Akwe m na ana m egwu egwu ebe a. Don't come here. Akwe m na ọtọm shi na ọwa ya ọhịa taa. Don't come here to joke with me. Mma gị sị amụba gị n'Otele na ị ga-anwụ. Ọ sị na ọ dị mmemme ya. Gwa m eziokwu ka wụ virgin. Don't joke with me here. Adakwa m egwu ọ ihe ọ gwa m. Otele a na-atabeji ụtọ ihe mma kwuru. Ihe ọ taa ya ọ ga-anwụ unless or not.
On them pana bagay you call woman okorobịa. Ọ ụmụ okorobịa. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị ịtọ. Mpa gị na mma gị ha ka dị ndụ. Ee, ha dị. Nna gị onye ara. Mba o. Nne gị kwa na ara ọgbaga nne gị. Mba o. Ntamu ọ dị na famili unu. Mba o. Iji anyụ ahụ. Onye ọbụla na-anyụ ahụ na. Iji anyụ ahụ publicly ka ọ wee indoli. No, indoli. Ọnyụ ahụ na-eme ụlọ. Ebe ala onwe gị mamịrị n'ahụ mbụ. Akwụkwọ ndị nọọsụ ka akịdị. Mba. Enwere onye akwụkwọ nọ na famili nne gị na nna gị. Chineke ekwekwana onwe o. Onye ogbikwana. Mba onwe o. Mpaghị o ji azụ nkịta. Mba o. Ị nọrọ na nrọ nwoke ata gị mbụ. Anaghị ahụ o siri ike. Anaghị o siri ike. O siri ike bishọp. Ara siri ike. Nne, ị ga-aga lab ara. Ọkwena na ihe m na-agwa gị, after this interview, ị ga-aga lab ara. Akwa ara gị siri ike. Ị ga-agara m lab ara m sị gị gịnị? Na mma aga lab ara. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị. Kpọọ nọmba gị gasị m Okay, Bishop. 081. Akpọwala m ya na. Ọmụnwa na-ewu ya nwoke ọbụla bịara for you gị na ya kwuo onye ọ bụrụ onye ịlakịrị gị na ya nọrọ ma ịlakị ya ga-echụfụ ya na ndụ. Okay. Ekwekwele nwoke sị gị bịa visit ya gị ga visit ya. Don't try it. Onye ahụ dị serious for marriage ebe iwu virgin ya bịa meet nne gị na nna gị. Ọkwa na ihe nna gwa gị na. Ee. Ọ nọmba m. 081 01 32 98 74. Anya bịa here get respect era m onwe gị. Ile anya now ka m ji nọrọ na-eme unu interview. Achọrọ m bịa here tiwe mkpu. Unu emele m iwe na-ewe m. Good afternoon, Mr. Bishop. I'm camera give me that before get then a conversation on network. Nga koge blocking game to ga affect not na. I'm a young blocking game affect game out to ga affect. But my network was bad before, so I was trying to move to a place that got it better. Good afternoon. Itushi yicha solar panel ana akwere ọkụkọ. Ishi yicha solar panel ana charge nga ana edewere n'ụlọ ọkụkọ n'ụlọ ụmụ anụmanụ. Pranga were bekee ga dusatego onwe ga ahụ. Amụ aka branga emeghe ha shibi forminike. Amụ aka branga ewere English asụgara. Ibranga ga asụ Igbo, ọ onye Igbo ka ewo. Abụ m onye Igbo. Then let her put good English. Oh, the mother again now. Let me take it at university now, jogging. Where are you going to? Give me explain. I just finished my lecture and now I went in home.
Ibranga binjem beke. Me take 101 now. Jog, where are you going to now? You get with English now. I just finished my lecture and now I'm went home. The way phone again, I'll give you lot of last get on. Okay. Tell me. You buy your camera. I told me stand my phone. Emma, funny shake. Akoko do a phone again. The way phone na la tongue get the phone na la get lasso. Give your gas English. The way phone again na la. Okay, sir. Let go make a ada oribiribi and ese nubo. Biaga bia make them. The way phone na la tile ka ba ko get lasso. Okay, sir. On a that so name go happy. Tono. Sir? Usige tono. Esa boom. Tono. Ija akwa. Ah? Sir? Ewo do atwa ewo telo. Adima. Ele hiji were kwedo labs ndị telo degere onwe. Gịnị mere iji nwa apata ndị telo yelo okwu ndị telo? Oga Chukwu siwe kem. Ele kpachukwu shi eke okwu ndị dụa. Braga bịa kwa sọ kpachukwu shi wee ka ego. Chukwu ka enyere gị okwu telo kwe ego okwu dụa. Ewu telo gị bịa ga kwa sọ ka chukwu shi ka ịdị afọ ole. Adim 26. Well, if you're that measure start on the way camera hit a camera. Now deep away hit Tagadimenga. Blanga Taga popular and yellow. Ibranga Taga popular yellow. Jana deep Ataga here. All because of Okwadero on I am a Fambo Doris. Ahimbogu. I found be fine, Chukwu. Ahanago. Okoye. Where bear? Up Moya Anambra State. A bear Anambra. I'm from Monteje. A bear Nanteja. Ashalono. A bear Nasalolo. Euroti. Nigga Naga had endo. Mommy mdendo daddy maungo. Hell. It was fatherless daughter. Donna. One when Emoya Nago. Gini burun naga. Aron. Huh? Aron moya. Ariang. Like oya. Oh, are you gonna do here? Just oya just like that. Olalo zolo fetero. Nah.
ụmụnne gị ọ dị ole? I did 5. Ebe isi na-anọnyere anyị? It's in Lagos. Gịnị ka ị na-arụ? Animal aqua. Tele Rosanna. Emepere ndị akwa geti nga aka. Isi ire ya gịnị? Animal aqua. Mere nga achịgara m ọchị. Onye yellow fever. Ebela nga achịgara m ọchị. Bi mege ka ndị quarantine akwa ebela nga bịa atakoshikere m eze. Ire ga akwa nke ire ga ọwa ọkịrịka ka ọwụọ ele ihe ire ga. Ready made. Ready made. Eh. Nke onwe gị ka ọ wee gbaga boy. Nna agba boy. Okay, nwa nwa boy mụrụ ahịa akwa. Eh. Ị gbagara ọga ka ọ madam. Nna agbala ọga. Ọ gị na ha bi ka ọ naanị gị bi? Mụ na Fabi. Ah? Mụ na Fabi. Gị nwa na-asara ya ụmụ ahụ. Ọnụ med ka ị gara nna. Ọwụ na ị gara med nna. Asịla na ị na-ere akwa. Nna. Ah? Okay. Oh. Nwa boy. Shia. Akwa isi nwe onye Anambra. Abụ m onye Anambra. Nwa boy shi Anambra gawa med na Lagos. Oku nwa. Yela. Ora akwa ọga. Your major work or wear akwa ka we ku nwa. So si ile akwa. Okay, you just say you're gonna have cake, you're gonna have one. I got to let again, Bo. Mba. You got all aqua mahadu. Hello, aqua mahadu megara. Anambra State University. Anambra University. Anambra University, guess him. Anambra University. Amankwa mo. Gịnị ka ị gụrụ nga? Agụrụ m Estate Management and Valuation. Ị anyụ oke nshi? Mba. O nwere onye ara agbaga n'ụlọ nne gị ma ọ n'ụlọ nna gị ma ọ wee bu mmiri nne gị ma ọ nwanne gị? Mba. Gị na onye ambulance ọrụkọọla mbụ ndị na-eji anya ambulance? Mba. What of ndị na-eji efu ozu agba egwu ndị apams gị na ha ọtaala? Mba. Onye plọmba ọ gbaala gị enyi mbụ? Mba. What of ndị nche, ndị vigilante, ndị udo ga-achị gị na ha ọrụkọọla? Mba. Ụmụ nwoke ole takwarala n'oge? However. Ewukwa virgin? Ese ewu virgin? Yes, sir. Nweghị mmadụ na-aga ahụ n'o. Ese dị afọ ole? Adị m 26.
Unu niile bịaga nga taa wụcha Virginia. Ele chọọchị ị na-aga? Naga Catholic. Ewo nwa Zion. Yes, sir. Agara m there last week. Nwaanyị ọwụla o biri aka n'isi nke ọwụla dara na ya abụọ ọra m ya. Nke ọwụla dara na ya abụọ. And n'ihu oche ka nnụ nke ọwụla dara na ya abụọ. Ụnaanị ga ihe menụ nje abụghị okwu unu ma ọnọdụ. Wake up na anointing. Anointing mmeghe unu n'ụda akụba n'ala unu abụọ. Ị daala mbụ? Mba. Virgin ji eri ọrụ na nrọ? Mba. Mpago ji aṅụ goof? Mba. Anaghị osiri ike? Yes, sir. Ị ga-aga lab ara nna? Okay. No? Oh. Genotype gị? Abum AA. Blood group gị? O plus. Gwakpọ nọmba gị, congrats. 081 4162 6731. Lee anya nwoke kpọọ gị fọ ọlụlụ ya bịawa n'ụlọ nne gị na nna gị achọkwala nwoke ahụ aga. Ihe ọ sọkwara ya mere gị n'ụwa mgbe na anaghị m na gwa gị obodo adịghị mma, but ọ ga-ewe m iwe mmecha chọpụta na adị virgin ewu. Nwa nwa gagide nwoke nye m complaints that girl bịara m ga claim of virgin na ma mkpụrụ amụ ya bara gị n'Otele maka Chineke na ama agba picture gị na social media bịara ga atakụchi Bishop. ya mbụ gị bịa ebe a. Ihe mbụ gị gbagote ebe a for interview. Akwe mana ihe ọwụla mere ebe a n'abalị nwa akwụkwọ dum ị ga-abịaghị asị m ya isi m move on with the interview move on. Yes, sir. Ị gaa n'iru mee gị interview. Gaa n'iru. Ya tewe phone n'ala. Okay. Tewe phone n'ala gị n'azụ. Anọ m na shop mana ọ na-abịa ka m dịpe. Lazo. Eke yikwere no jog eji agba mmiri na cup. Bịa nne tọnụ kori ihe ọha iteghe. Ele Rosanna. Tọnụ. Ele Rosanna. No, ọha iteghe tọnwere. Sir? No, ọha iteghe. Mama is Bịa were phone. Bịa. Mpa gị na mma gị ele onye yiri na ha taa. Achọ m data ọchị ịbịara hịa achịga hịa. Ịbịa hịa bụ echi ọchị hịa, ka ịgwa m na ịbịara hịa bụ echi ọchị hịa. Ote ha nnọọ ka jọg eji ekuwe mmiri eji akịghe ndị mmadụ ha na-aṅụ mgbe gị bịa nga takọchikere m eze. Ọkwa ị na ihe m na-ekwu hịa. Nna na ị na-ekwu. Ịbịara nga achịga ọchị masị ha ka jọg eji eku mmiri. Maybe I will choose the doctor the distance when I put on your phone. I do some phone lala. I know my shop, so one or two get the seller.
adụsara m ya n'elu. Ị na-akọwasị nwere height. Awụsị m toro ogo mana adị m oke otu m dị. Adịrọ m short. Adịrọkwanụ m tall. Gị na shock moto lee onye ka. Ụmụaka. Gị nwa ka shock moto. Yes, sir. Ah? Yes, Bishop. Ele ihe ji para odi otele pa like this arụ ka follow come. All follow come. Onye nwe from family unu, ele family ocean ya. My mother. Family of and the water. Aha gị. Chiamaka. Chiamaka onye. Chiamaka Ngozi. Ị ji akpa aja Otele. Yes, sir. Nne gị na nna gị ha dị ndụ. Nna m anwụgo mana nne m dị ya. Ewu ntonna. Thank you, sir. Kebi shida nọnyere anyị. Anọ m Ghana. Iwe onye ebe. Onye Imo Steeti. Ebe n'Imo. Mbise. Ebe n'Imo kwụsie n'okwu ike wepụ Bluetooth ahụ. Wepụta Bluetooth. Mbise. Wepụ the Bluetooth. Mwepụ ya fụrụ m na ọ na-adị ọkụ so mwepụ ya ọ ga-ehit ọkụ so fast so freeze ya. Ebe na Mbise. Ezumike Mbise. Mmadụ ole trala gị? Mbise. Pardon. Ụmụ nwoke ole trala gị? 7. Tele Rosanna. Ụmụ nwoke 7. Enwebe onye kwụrụ ụlọ egwu isi. Alụbugo m di mana ọnwa ọkọrọ. Oke ịlụbugo di. Yes, sir. Retired single mother. 7 ahụ so na di lụrụ gị alụ ka wo ndị ọzọ bịara ata 7 mgbe ịlụchara di ka ataghị gị ihe a ka mgbe ị nọ na di. Mgbe di m dị like the second person tara m so after di pụtara la di then that was it. Okay, after there's a 7 plus di na ndị ọzọ ya wụ 8. Mba, ya wụ 7. Ya wụ 7. Yes, sir. How many years? I'm 28 years. Huh? 28. Onye Igbo lụrụ gị ihe a ka onye mmụọ. Onye Igbo anyị. Onye Igbo. Ele nga na-ata gị ọ na hotel ka ọ n'ụlọ gị ka ọ n'ụlọ ha? N'ụlọ ha. Gịnị mere eji tacha gị akwụ ụgwọ isi gị? Di m ụlọ ya lụrụ kwụrụ ụgwọ isi m. Before m like before anyị enwe okwu like ọ na-eti m ihe too much so ọ onye pụrụ ụlọ. Okay, gị nwa ji aka gị pụọ na di. Yes, sir. Ibu keke bulu ibu gị laa ka iji moto ka ọ ụba. Lee ihe ji vụla ibu gị vụla. Eji m taizi. Eh? Taizi. Ị mụrụ ya nwa? Na ya mụrụ ụmụ labụ. Ụmụ na-abụ ahụ ị mụrụ ọ nọ n'aka gị ka ọ nọ n'aka di? Mụ na ha nọ n'aka m. Ụmụ na-abụ ahụ ọ nwoke na nwaanyị ka ọ naanị nwoke? Ụmụ nwaanyị abụọ.
Ije eme wine na wine. Mba. I like the mouth. Nwere vibrator. The word on. Ije aṅụ amụ. Ọfụma. Ị ṅụọla mmiri amụ mbụ? Yes, sir. Mmiri amụ na-atọ ụtọ lelee ihe ọ tọga. Oh, okay. All the tasteless. Ọ tọghị ụtọ na. I thought I do also do some and I almost test ya. Ọ tọghị ụtọ. Ọṅụ mmiri amụ. Ụtọ ụtọ. Ebere gị ugwu? Iji anọ how many minutes n'elu nwoke before ga enyo? How many minutes hours ka iji anọ n'elu nwoke? Ana m anyụ dị anyụ. Kemgbe ị pụtara onwe ihe ube? Ole senyere m head. Mana It's always emere gịnị? Ole senyere m head. Eleke wee nye gị head. E were isi maa gị n'isi. Ole ntaratara m ikwu. Nyọ. Ele ihe eji arachi ya? Ọnụ ụlọ ire. Nwoke ibe m ewere ọnụ na ire kwe gị n'ọtọ before ga na-anyụ. Yes, sir. Even Otele nọ n'ala anya m agwa gị from today gaa gụrụ nkịta. Nsị gịnị? Aja egoro nkịta. Achọmta atọchighị a Chineke agbaghị ọkụ. Gaa gụrụ nkịta ezigbo eke uke. Ị na ihe m na-agwa gị na ga-ese etinye na room gị Chineke agbaghị ọkụ. Gụrụ nkịta. Tụwe nwoke before ga na-anyụ a ga-akwa gị ọnụ n'ọhụ. Ibra nga bịa agwaga m sị alesi m akwa enyere gị head. Bishop me like ya nwere ndị like ya. Ote ha ka jọg nọ ma ewere ọnụ kwụba gị n'ọhụ. Ọfụma. Tupu ga na-anyụ. O nwere ndị like ya well so me like ya. O nwere ndị na-eme. Mana na ị ga-achọ ka aṅụ ga-amụ ma achọ ka aṅụ onye ọzọ. Enyo nwere ndị mkpu ị na-eti. Bishop ma mmewu ka ha eweliwe. Lanya, hey. Akwụna ahụ na this dua, akwụna ahụ na no dua afa. Ejo ase nye gị head. Saka. MC Bishop daalụ taa. Nwambo gị bịa ebe a. Ọkwe mana ihe ọbụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ dum gaa n'iru mewe gị interview. Ọfụma. Ọkwe mana ihe ọbụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ dum gaa n'iru mewe gị interview. Gịsị m ọfụma. M gaa n'iru. Gaa n'iru mewe. Dewe fonu gị n'ala gị ele azụ ọfụma. Tele Rosanna. Enyi nna gị nwere stadium ga na-agba karat. Onwere. Mba ihe dị otu adịghị. Onye nwe ele temple ị gara aga cheta traza ka iyi. Ihe a traza eji eri ego, traza eji akpa gai. Bịakodi front. Ịmaghị ihe wo bịa front asị gị bịa were fonu gị Chineke agbaghị ọkụ. Isi nna gị enwe tempo eji agba karat. Onwere temple ebe a dị agba karat. Onwere temple ebe a na-agba karat.
Welikodi otu ụkwụ elu. Ta enya ji amụ monkey snake in the monkey shadow. Mba. Bịa were phone. Aha m Kalu onye. Emos. Onye ebe. I'm in Abia State. Ebe na Abia State. Ọhafịa. Ebe na Ọhafịa. Akanụ Ọhafịa. Mpaghara owo dibịa. Mba. Mmaghị ọwa eze nwanyị. Mba. Nne ha abụọ ha dị ndụ. Ha dịcha ndụ. Ụmụnne gị ọ dị ole? Ha dị ise. Ijidele nna gị nga ọ gbagha ncha mbụ. Mba. Mpaghara o ji azụ ọkụkọ. Mba. What of nkịta? Ọ dị azụ nkịta. Ị gaala nga mbụ? Mba. Ọ bụrụ onye ọ dị gị n'ime? Mba o. Ebe isi na nọnyere anyị. Si na Lagos. Gịnị ka ị na-arụ? M na-ere akwa. Akwa nke onwe gị ka ọ bụ ka ị gbagha ka ọ wee mụgha amụgha? Akwa nke onwe m. Ị dị afọ ole? I'm the 29 years. Ị dị agba ncha? Mba Bishop. Ị dị ata akwụla? Mba. Bụrụ ka ị na-arụ ọtụ in a week? Ajụga nga ajụjụ gaa were anya elegere bụ ole ka ị na-akụ otele in a week? Ka ihe bụ Otele Bishop? Ịrụ ọtụ bụ ole ka ị na-ara nwaanyị? Ana m aghọta dị ajụjụ bụ. Ị na-aghọta ajụjụ m? Ije di na nwoke? Ajụjụ ndị a dịcha compulsory. Na ọ dị compulsory na interview bịara nga ga-ejụwa m sọ ajụjụ ndị ọ dị compulsory. Chineke agbaghị ọkụ bụ ole ka ị na-eti na nwaanyị? Bishop ajụjụ adịghị ekwe ọsịsa ahụ. Ọ ga-ekwe ọsịsa? Fefe ya fee ya efe fee ya efe. Gwa m ga-eji efe ya efe. Ị ga-efe ya Bishop. Ị nwere enyi nwaanyị? Enwe m enyi nwaanyị Bishop. Eleghị m ji efe ajụjụ efe. Chineke agbaghị ọkụ gwa bụrụzi m ji efe ya efe. Ọ na-ya m ji gwa gị ka ife ya efe. Enwe m enyi nwaanyị so fefe ya efefe. Ị tabe nwaanyị mbụ kemgbe ị pụtara ụwa? Atabe nwaanyị. Ị ji ata nwoke ibe gị? Nata nwoke ọshuga ken. Then kemgbe ị pụtara ụwa iwu virgin? Oh, thank God, Bishop. Bịa, isi iwu virgin? Ọ wụ ị na-ele m anya n'ihu, lena m anya n'ihu na ana m eme ihe ndị ha.
A na-agwa gị otu ọ dị. enwebara m nwaanyị ọzọ mbụ na-awụ m ara mma gị ka ị ṅụọ. Otu a nke ọ dị. Mepegodo ọnụ gị ụta. Mmepe ọnụ ka mmepe eze. Mepee eze. Bịa so. Eze gị ka gbakwara na abụọ n'ebe. Gịnị mere eze gị ji dị ụzọ atọ? Ọgba abụọ. Ebe ịtabe nwaanyị bọta iji ele nwaanyị anya n'Otele. M ga-ele ya. Eleghị ikwe eleghe nwaanyị. Ọ ile ma ọ ga-amasị m. Ama o ji eke gị. N'isi ụtụtụ. Naanị amụ isi ụtụtụ na ihe na-eke gị. Ee. Ebere gị ugwu. Ee. Ele ụdị amụ ị nwere? Enwere amụ ụzọ atọ. Enwere amụ ọnọ n'ụzọ ọwara ụzọ n'ịkpa. Nwee gaga ala ogwu, nwee kwe m n'aka m ekwe gị n'aka, ele nkewu nke gị. Bishọp amadị m ka m nwere anwe o. Ahụrụ m na edibe serious. Ketara. Bịara nga agwa m si ewu feji.